ụmụnne m daalụnụ, abịagokwa m ọzọ maka ajụjụ nke m jụrụ ụmụnne anyị zagasịrị m ndị niile m tagịrị nwa Igbo agbara nze, onowu Igbo, akwa ọkụkọ tiwara akị, mmiri enwe ilo, traditional nwoke dị ma chimareno ha nọ m akpọgasị ha ncha ma nche Nollywood ana m etinyekwu ya ka anyị ncha niile ma ndị mkpọrọ ma ndị m akpọrọ ka onye ọbụla uche anyị dị ya maka nke unu kụzi ma ndị kụzigonu ma ndị akụzirọ egego m ya bụ nkụzi o nwee ife mmụta ka m nwakwụkwazi obere nke mma n'akụkụ nke ndị ụka. Ka m bịazie na ife gbasara ajụjụ m jụrụ nwanne m. Ajụjụ m jụrụ maka different gods, ọtụtụ chi dị n'ala Igbo, kedu chi ahụ eji mara ndị Igbo. Ajụjụ ahụ m jụrụ bụ ka anyị zagasị anyị nye nkụzi. Ọtụtụ ji ekọba ife gbasara akwụkwọ nsọ. Otu a m nọ mma akọchanwu ife gbasara omenala kọruo ebe m amarọ ka ọ ghara abụ na encroachment mma akọnwu nke mma azanwu maka enwe ọtụtụ ife akọrọ baa ma na akwụkwọ nsọ ka esi wee dee na akwụkwọ nsọ ife niile ifuru enwere background, o nwere point of defense. O nwere onye gwa m sị m na Baịbụl a na-agụ na ụmụazị Etiopia dere ya, nsị ya rapụrụ m ya na ife ya eme ka m bụrụ ezigbo mmadụ dị n'ime ya, ọnya ka m na-agụ, rapụrụ m ya. Ọ bụrụ ọsụkwa ya bụrụ ekwensu dee ya. Ife nji chọọ ka mmadụ Chukwu ndị Igbo bụ anyị zaba ajụjụ a ụnụ afọ na ndọrọ ndọrọ anyị na-adọ online were efefusi ụmụazị na-eto eto ụfọdụ tizi isi n'ọhịa ọmanyere anyị aka maka ọtụtụ mmadụ zara ajụjụ a si na enwere chi ukwu na arụsị niile a na chi ndị nọ na mmirizi bụzi messengers ka ha bụ. Ọ ife aka m chọrọ ịnụ ebe ọ bụ na Christians, Muslims, Judaism, traditionalists na ọtụtụ ndị ọzọ ma Zoroaster ha ma Hindus ha, ọ bụrụ na ha ncha niile kwetara na enwere chi ukwu, enwere central god, nwezie different messengers, kedụzi ife anyị na-enwere nsogbu na onye nke abịa sị na-ekwe ife chi ukwu sisi mebe. Chukwu amaezi ine n'ife Mohammed si na oziri ya, nne n'ife Hindu si na oziri ya, nne n'ife ndị nna nna ha kwuru oziri ha. Unu na-aghọtafi akwụkwọ nsọ and onye nwa bụ issue. Akwụkwọ nsọ is not just literature book. Akwụkwọ nsọ is a book of life. Ka m kọwakeni otu a, akwụkwọ nsọ bụ book of life ka mmadụ kwesịrị iji wee bi ndụ ọdịmma mmadụ na Chineke. Ọ ife akwụkwọ nsọ bụ. Ngwụcha ife m chọrọ ikwu m wee jezazie ajụjụ ịjụrụ n'ikpeazụ. Ọ book of life maka enwe ka mmadụ kwesịrị isi wee bi ndụ. Ekwesịrị inwe common ground n'ebe ndị Igbo na-emekọ ife. So abịazie na efe m Chukwu ebe ndị Igbo nọ na ife ndị na-asọgasị n'obodo, ekwesịrị inwe common ground ebe ndị Igbo na-ezukọ. Ife dịka ime ego nwaanyị so na central tradition ndị Igbo. Ife dịka ịkụ aka n'ụzọ, ife dịka ịkwa nkwụ, ọtụtụ ife ndị ọzọ so na omenala ndị Igbo a na-eme n'ala Igbo niile. Mana abịazi ọdịbendị na ọdịnala nke abụzi nke eji wee marụ ndị. Abịakwa n'asụsụ, ọ dị n'asụsụ na mba na-asụ n'onu n'onu, enwe central Igbo, nwezie dialect. Onye Abakaliki sụwa ya na onye Anambra ha manụ ya, ndị Enugu ada anụ dị ụfọdụ ife ndị Nsụka na-asụ Enugu town, mana ọ dị same Enugu steeti. So a na-enwe ife na-ejikọ ndị ọnụ. Abịazie na nke ha jikọrọ anyị ọnụ, nke ha dị eso okwu, nke anyị na-eji amanyezi aka bụ nke ndị ji wee nọrọ. Isi na arụsị dị na mmiri bụ the messenger iji ejekwuru Chukwu okike. Enwere m nsogbu. Onye nke asị na Mohammed, onye nke asị na Hindu, onye nke asị na Zoroaster, enwere m nsogbu. Mụ nwa na onwe m asịzie na Christ Jesus. Enenechago m ndụ obiri onye ọ na nwere onye ọ na-eṅomi. Mụ nwa wee sị na Christ ka m ma eṅomi. Afọrọ m ife mmadụ pụtara na-ekwuzi na ba ma ṅomi Christ, mana nya nwa na onwe ya nwere ife ndị nna nna anyị nwetara ndị ha ṅomiri. O nwe onye kwuru okwu maka arụsị. Ọtụtụ family rejectara arụsị for some reasons. Nke m nwa esoro kwado bụ ịgba arụsị ọkụ ka ekwesịrị isi wee na-eme ife gbasara chi a. Ọtụtụ n'ime anyị kọwa dịka messengers bụ mmadụ fụ na arụsị adị enyezi ya ife ọ chọrọ, ma ọ bụ nagodo Christ na onwe ya kwuru sị, those who believe shall be baptized in the name of the Father, Son and of the Holy Spirit. Nyanwa na onwe ya amanyere onye ọ na-amanye. Ị chọrọ isori ya. Iso arụsị abụrụ by force.
ije na mmiri chụ aja abụrụ by force. Ọchịchọ nke onwe enyere anyị power of choice from okike ụwa. Chukwu ji wee sị nekwa ụzọ, nekwa ọfịa, nekwa ndụ, nekwa ọnwụ, mana ọ ya asọ mma iwere ndụ. He suggested to you. Si ife nji wee kwuo ya nwanne m bụ anyị kwesịrị ị na-respect our choices. Ọ bụrụ na mmadụ jụ na ọma fezi arụsị, ife kwesịrị ime bụ akpọ ndị nwe arụsị ha bịa bulu arụsị ha. Emerụ the family ekpere. Onwe ndị nke sị na agba arụsị ọkụ ha jee ma ụlọ ụka ọkụ. You don't do that. Arụsị belongs to a family. Ọ gwụchara na entire village okwekọrịta. Igwe ma ọ bụ eze na-achị obodo ha nchekwekọrịta bịa bupụrụ anyị arụsị maka enwere arụsị mebisiri ife n'obodo. O nwere obodo arụsị ha bụ n'eke ka ọ dị. Nnukwu eke. Asị na ọ na-eri mmadụ kwa aha ọbụla. Na ọ na-erizu mmadụ ịtọ n'ahụ. Enwecha obodo ife ndị a mee. Arụsị eji mmadụ were achọ ọbara mmadụ ka ọ na-eri. Ife ndị a mere gboo enwechalụ ndị eji fọdụ omenala ife dịka osu na ohu wee jide ụmụ agbọghọbịa ha n'ala ha nụrọ di. Asị na omenala na ọka esi eme ya na ndị a na-agọrọ ha arụsị maka na agọrọ ha particular arụsị ha enwerozi freedom. Other ladies na-anụ di ịfụcha ụmụ agbọghọbịa mara mma asị gị na agọrọ ha arụsị. Which arụsị? God supersedes every so-called messenger. For that reason, others came. O ruo ka Christ bịara ọ gbanwegasị ụfọdụ ife ndị ahụ ọ gbanwere bụ o weta freedom. Na onye ọbụla agọọla arụsị enwere ife dịka arụsị agọrọ ya, enwere ife dịka osu, enwere ife dịka ohu. Maka enwere osu nwe ohu nwee freeborn. Osu bụ ndị agọọla arụsị otu esi wee kọwa ya den. Ohu bụ ndị egotara egota. Freeborn bụzi ụmụ ala nkwa. Kraịst wee sị mba, akpamoke kwesịrị ịdị, udo kwesịrị ịdị n'etiti ụmụnne. Anyị ncha bụ ofu obodo. Otu esi wee mụọ onye ka esi wee mụ ibe. Ọ ife a ka Kraịst wetara dị iche na nkụzi ndị ọzọ kụziri. Ife ọzọ wetakwara dị iche bụ na ndị ọzọ niile bịarụ kụziri maka ife nke ụwa. Akụzi omenala, akụzi ọdịnala, akụzie nsọ ala, ife niile amara mma. O nwere onye kụziri maka heaven and the Father Almighty apart from Jesus Christ. Thank God na ikwuru ya na-eme asị na ụka bụ fake kama na ọ dị system ndị Nigeria ji eme ya. Ọ hijackers, a hijackere ya. O nwere ndị kwukwuru ya nụ na Christianity bidoro as a family na Israel, bata na Rome as a religion, batazie na Africa as a business center. And nke ahụ bụ eziokwu. A hijackere were akpaba ego. Christ kwukwuru ya n'oge ikpeazụ na ya enwe so many fake teachers and the prophet. Onye bụ ife ifere anyị na-afụta a na-ekewasị ezinụlọ na-amụnye ọkụ. Nwanne m nwoke inene the teaching of Christ with a sound mind. Ifu na onwe ha oyiri. All the messengers, their teachings is incomplete. Maka ha ekwuro maka eternity. Ife ọsọrọ mmadụ na-ekwu maka Christianity, unu mmadụ na ya na-anwụ anwụ. Ọgụ na ikweta na omenala na a na-enwe reincarnation emecha ịpụtakwa ụwa ọzọ. Mụnwa kweta na o nwere ebe a na-eje. Ọ ife a na-esero ndị Pharisees and Sadducees, ndị kwetarụ na mbilite n'ọnwụ na ndị ekwetarọ. So mụnwa kweta na mbilite n'ọnwụ, eternity, na anyị ejekwuru Chukwu nna fụ ya iru na iru binyere ya n'ụwa ọzọ. Nke onye dịrị ya. So Christ bụ the only person kọwarụ maka Father authoritatively na-ekwu he is my Father. My Father says this, be holy as the heavenly Father is holy. The kingdom of heaven is like this. And with so many things ọ kụziri maka enigwe, kingdom of heaven, parables o ji wee mazi enigwe, but no other person taught that. Ema n'ife nwere. Ije go John 1:18. If we both say, nobody has been to heaven except the Son of Man who came down from heaven. Also nyanwa bụ onye zigoro n'enigwe gbadata wee na-akọwa ife gbasara enigwe. Ndị ọzọ ama akọwa ife ha amarọ. Na-ekwu maka eternity wee nwụọ kunie n'ọnwụ, gosi na nkunite n'ọnwụ dị. Onye ka o ji bụrụ ọdịiche. Ụfọdụ omenala ndị Juu o mebiri ya nọ ndị kerụ ndị mmadụ agbụ ka ọ bịa tọrapụ. Freedom ka o wetara. N'agbanyeghị na freedom o wetara, ọtụtụ na-eme ya abuse, ma ndị a na-agba ọta abịa ụka na-eme a lot of things n'ụlọ ụka. Freedom Christ wetara ekwesịghị na-echekmate ya. O nwere measures. Onye ka o ji wee sị na Matthew 11:28, ndị bụ ibu dị arọ bịanụ ka m butu unu ya na ibu m dị mfe. My yoke is light. So e nwere ibu ị ka ya ebu. As a Christian, enwere boundaries. You don't do everything you want. St. Paul sị na ọ bụrụzi ya na-ebi na Christ nọ n'ime ya na-ebi. So onye ọ na-be Christian mana o nwere love, ọ da forgive, ọ nọghọ na charity, o dey enwe endurance, o nwere peace, e nwere chastity adịmasọ, e nwere faithfulness ntụkwasị obi. Onye ahụ abụrụ Christian, onye ahụ nwere kwashiọkọ spirituality. Ọ ife ndị a bụ mkpụrụ eji ama Christian. Ọ bụrụ maka anointing eji akwatu mmadụ n'ala. Ọtụtụ nwere anointing perform or gift to deliverance and so on and so forth. Na Matthew 7 verse 21 to 24. Ha mechara the Father rejected them because ọ bụrụ iji gift to make show. Ife dị mkpa bụ forgiveness. Ife dị mkpa bụ love. St. Paul kwukwa ya
na 1 Corinthians 13 jee gụọ ya ọ sị gị na ọ bụrụ na inwe all the gift mana inwere love, the whole gift to the useless. Love so na fruits the more important than gift. Jee gụọ Galatians chapter 5 verse 22 to 23 ka ififo dere ebe ahụ. So a na-enwe mistake of identity in the person of Christ. Onye nwa na-ese a na-aghọtafezi ndị mmadụ. Ọ bụrụ na unu ya ekwe ka etinye n'aka fight ya every evil element dị in every religion, maka unu na-eme ya so na Christianity ọ dịka onwe onye atabiri omeji. Christianity kacha n'ụwa 2.7 billion, approximately 2.8 billion out of 7 point something billion adị n'ụwa. Christianity no approximately 2.8 billion, followed by Islamic religion 1.9 billion, followed by Jewish ebe 1 point something, then other religion maka ha ka nkụ ha lu thousands, mana nke a bụ 3 major. Ya agwa m na almost 2.8 ya na ha ncha niile ma intellectuals ma men of God nọ na ha ncha dara iberibe na brainwash ha. Kedu ife o ji wee bụrụ na ọha ka aka achọgharị? Ha nwa bụ osisi ka amị mkpụrụ a chọrọ achọ. Ọ ukwu osisi bụ mkpụrụ ka a na-ama okwute. So nwanne nwoke ka mbịa ife gbasara akwụkwọ nsọ m na-ekwuba okwu ya. So e nwere element of freedom Christianity weta. Ife niile abụ ife na-enyere anyị aka n'obodo. Enweta ife kedu ndị mmadụ agbụ. O weta freedom ebe ụmụ anyị nọ ha nwee ike na-emegharị ahụ. E nwere oge ya bụ ịnọ n'obodo, e nwere ụbọchị eji echu mmiri. O nwere ike bụrụ otu ụbọchị n'izu ụka, o nwere ike bụrụ ụbọchị abụọ n'izu ụka. Otu a ka ọ dị n'ịkpa nkụ. Ịfụ na ịma apụnwu je kpa nkụ ụbọchị abụrụ ụbọchị ahụ, asị arụsị egbu onye ọbụ. Ichuo mmiri ụbọchị abụrụ ụbọchị ahụ, mmiri eri onye ọbụ. Ife niile na-ake ndị mmadụ agbụ. Ọ bụrụ na such laws dị now n'ụdị teeming population enwere, ịma na anyị enwe stampede, anyị azọgbu ndị mmadụ n'ụkwụ. Ịfụ na nke a bụ man-made suffering in the name of deity. Ọ bụrụ ya nwanne mmadụ. So ife dị na ka Christianity wepụ maka ụdị m, ọ bụrụ na nkụ wee kọm maọbụ mmiri kọm, i wee sị m na mama aba n'ọfịa ahụ, ọ bụrụ na o nwere ife ọzọ fụrụ mmemme mụ nwa ama akwụkwọ agụụ, Chukwu nna ya protect kwa m. Ọ ife niile ka ọ nechara anya maka ijekwuo na ndị Israel ifu na-enwe too many laws ndị Pharisees bịa tinye abụrụ nke Chukwu tiri. Ọ na-enye ha nsogbu. Onye ka unu jekwu na Christianity bụ foreign religion. All foreign religion indeed. All over the world, ọ bụrụ ọsọ n'ala Igbo, all over the world, mana Israel, all over the world. Enwero country Christianity bụ their tradition. Israel nwere their tradition, Christianity wee bịazie abịa. Ife ọ bịaziri bụ ịgbanwe tradition niile dị n'ụwa adịrọ mma ka ndị mmadụ nwere onwe, onye ka Kraịst ji wee dị iche. Ndị na-ekwu maka chọọchị mebiri, kedu ife chọọchị mebiri? Jee na National War Museum Ụmụahịa na Bonko Ojukwu. Efu pictures dị ebe ahụ, ebe ndị missionaries, Reverend Sisters and the Fathers butesịrị Holland pig milk, ma okporoko, ma cornmeal, enyechara ụmụazị maka kwashi ọkụ. They intervened. Nna mụ na gị na-abọji wee dị ndụ taa wee mụta anyị. Wee mụta mmiri enwe ilo, wee mụta Mr. Matthias, wee mụta nwa Igbo Agbaranze, wee mụta mụ nwa Bro Chigbo. Na ọtụtụ ndị ọzọ. Mụtakwu akwa ọkụkọ. On daily missionaries, ndị akpụ n'ọnụ. Their mission dị iche na nke ndị colonial masters ji wee bịa. A na-emix two things here. O nwere nke mmiri na-akọwa si na ndị a bụ ụzọ wee bịa kwuo maka language na o nwere ndị na-abịa ichi ọchịchị aka ike. Ndị colonial masters bịara so ogbuwe ndị early missionaries maka na ndị early missionaries na-ehinda ife gbasara slave trade. Eweta freedom Christ. Ụfọdụ sị na ọ bụrụ na ndị ọcha for the value dị na Christianity na ha ya ekwe wedata ya, ọ bụrụ in their place to decide. Otu a ka ọ dị chief priest nọ n'obodo, ndị mmụọ zie ya ozi, they must do it. It's not by choice. Ọ bụrụ na ị bụrụ ụkọchukwu nọ n'ụlọ ụka wee chesi ndị mmadụ onye nwaanyị nọnyere unu, ife onye gburu nna gị, you must bless them. Ị ma chụpụ onye a n'iro wee gọzie ndị ọzọ, it is not in your place. So the early missionaries emerie by choice. They were compelled. God called them. Mmadụ na-eji izi ozi ọma, ọ bụrụ onye kpọrọ gị asị, you will bless that person, you will pray for them. Ọgwụcha nọ n'ịnọ under the influence of the Holy Spirit. Many of them died because of malaria. So the mission of early missionaries dị iche. Scriptures said their New Testament by the inspiration of the Holy Spirit. Ọ bụ na ịghọtara ife nke mmụọ, i were kana mind na-akọwa ya, ị na-eme mistakes. Akwụkwọ nsọ abụrụ literature book. I will still come to that na ajụjụ ịjụ n'ikpeazụ. So ndị a niile nyere aka wee zụọ nna nna anyị ha, wee gosi ịfụnanya, nye aka n'ụdị dị iche iche, weta element of freedom. Rapụzie na ụmụ nwaanyị na-eme ya abuse na-agba ọtọ n'ụlọ ụka na-akpagharị. Eweta freedom in the church, weta freedom na society. Ma democracy a na-eme enjoy ya today, ife ụka na-agba mbọ n'obodo peace, love, unity. Hapụzie maka ndị isi ụka nọgasị kịta, majority of them, not all.
hijack ụka hijack, mana aka nwe ndị na-ekwu eziokwu. Na ọbịfe ifu ofu onye ga mmadụ 100, ọ dị mana ife niile ma ebe a na-azụ afịa ije eme market ma ọ bụ Nkwọ Nnewi. Bifo ifu ebe a na-ele original, ị gaa 20 shops a na-ele fake. Okwu na akịrịka jupụta n'ụwa, ọ bụrụ sọ n'ụka, ọ dị mana dibịa. So ndị a weta freedom. Oge mgbe gboo enwechara obodo ịma jewuje kpankụ dịka nsi wee kwu ụbọchị sọrọ gị. Ọ bụrụzie na agụụ na-agụ m esi m nọrụ mmeje kpankụ wee rie nri o, ma ọ na onwere ife ọzọ fụrụ mma akpacha anya mebi iwu obodo, mana mmeje kpankụ wee rie nri. Otu aka ọ dị n'ịchụ mmiri. Mmiri anyị eji wee ri nri adịrọ, nke anyị eji wee ahụ adịrọ, ekwe maka na chi ejiena ozie na chi jie ndị echutere agbara aka naba. Ụmụ freedom a ka ụka weta. Ekwesị ka ime everyday enjoy, everyday dị blessed. Ọ bụrụ na ife aka unu na-agụ na omenala emebiri, omenala ha awa ọkọrọ. Otu aka ọ dị anụ a na-eri eri. Anyị nwee dominion na Old Testament, ọ bụrụzi nke Christ de. No, Old Testament we have dominion over all the creatures. Anụ sọm nrie a na-erie ka a na-eri agwọ, o nwere mgbe o ji bụrụ njọ. Ịchọ iri ude na irie, a na-eri ma ogwu magana, nọ irie ya eju anụ. O nwere anụ adị eri. Oge anọ na laws a na-akwụ aka were akwụchapụ njọ, oge ndị otu John the Baptist ma Old Testament. Christ wee bịa si na obi dị ọcha, ọ bụrụzi maka aka na ụkwụ dị ọcha, na obi dị ọcha. Obi gị dị ọcha, ị nọ n'ọchịchị, i were ego ndị mmadụ rụọ ọrụ ha iro. Obi gị dị ọcha, ị machụ nwunye mmadụ. Obi gị dị ọcha, i mebigide gị na ya na-abọzụrụ afịa. Obi dị ọcha, ife Christ na-akụ. Blessed are those who are pure in heart. Jee gụọ Matthew chapter 5. Ị gụọ from verse 6 gbadatawa. Obi dị ọcha ka ọ na-akụzi. Onye adị ejegodo ụka, obi ya dị ọcha. Ọ ka onye na-eje ụka obi ya dịrị ọcha mma. So ife niile abụ ife ụka bịa wepụ. Ụmụ iwu dị n'obodo na-emekpa ndị mmadụ ahụ. Ife obodo adịghị afọ eke anaghị ọnụ ya as deity. Spirit anakpụzie ya ime, eketu onye obodo ahụ ọma ọsọ. Afọ eke ekuri ya n'ahụ na-etu ya nwa di ya na. Ụfọdụ agwọ, ụfọdụ nchi, ụfọdụ ewi, ana m eri ha ncha o. Enwe m dominion over them. Let the spirit, but that deity, fight for itself. Ọ bụrụ mgbu a na-eti na-emebie n'omenala, anyị kwesịrị inwe freedom. So ụmụnne m, ọ bụrụ na unu chọọ ka anyị wepụsịa ndị ọjọọ nọ na all the religions, ndị ọjọọ na-emebi ya n'Igbo, ọ bụrụ sọ Christianity, anyị akpa n'isi. Enwego Church of Satan, ọ dị n'Abia steeti, ọ dị ka ọ n'Ọhafịa ka ọ dị. Enwere ma ndị Hindus, enwere ma ndị nna agwụ n'ụbọchị ebe a na-agwọ ọgwụ dị iche iche, enwecha different societies na-eme exist. Ife ndị abụ ife anyị eneba anya marụ kedu nke ndị na-eme, kedu the benefit na our society. Mụ agụsị anụ na ife ụka mee. Nka ya ewekọta their pictures, all the possible the videos. Ka afụ the role of early missionaries ha na-ebu ebubo na-emisi ha na ndị colonial masters. Ndị were ụka misi with politics. Mana early missionaries came on their own. So na Christianity a efuru nwere immense benefits. Ekwesịrị m ibi ndụ ka Christ. Ibi ndụ ka Christ bụ ife a Mr. Matthias na-ekwu, nwere ife ọzọ. Sọọsọ ebe ọ dara ya bụ ikwuzi na Chukwu nna enwere ike ịgwọ ọrịa, nke a bụzi na akaụntụ ya. Nghọta dị n'iche n'iche maka ife okwukwe nkweta omerụ m. Ọ bụrụ na ya wee kwetara ọma mmeri ya. Ife nke mmụọ bụ ife nke okwukwe. Ọ bụrụ ife eji ka na mind ma ghọta one way traffic. So anyị ewepụsị ndị ọjọọ, fight ba every religion, ma ndị dibịa, ndị witch doctors. Ebe anyị ebido, ọ bụrụ sọsọ Christianity maka no religion of peace and the love. A na-agbazi ha tackle. Enwere many intruders, nke a bụ eziokwu, many false prophets. Ife dị na ọtụtụ na-akụzi anọ in the teaching of Christ, all foreign doctrines. Iji wee zaa ajụjụ ịjụrụ nwanne anyị Igbo agbara nze, ịjụrụ maka ife gbasara Cain and Abel, Adam and Eve. O nwee ife m chọrọ ka m kọwalụ gị nwanne m. Ife gbasara akwụkwọ nsọ, ekwubugo m ya mbụ, akwụkwọ nsọ abụrụ literature book. Akwụkwọ nsọ abụrụ historical book. Akwụkwọ nsọ bụ theological book. Mana ebe na that theology, ife ọbụbụ oral tradition ka ọbụbụ tupu abịa debi ya na akwụkwọ. Oral tradition. Ndị mgbe gboo kụziri nụ ma oge nke Moses, oge nke Abraham, ndị a niile nọcha. Na ịmara afa nna ha ma ọ bụ na ịmara ebe ha si, emere ọkọ, nke a bụzi blind argument. Nke ọ bụ na ị chọrọ ịmanụ ka ijebe na Israel ka ịmarụ ofu ndị ka Chukwu ya eji nata wee gosi onwe ya. Ọ na ọ sị na o eji ndị Igbo wee gosipụta onwe ya. Ịmasị na ọchị ndị Israel. Chi ndị Israel a na-ekwu bụ Yahweh, ọ Chukwu okike a, chi ukwu a na-ekwu okwu ya. Ị chọọ ịkpọ ya chi ndị Igbo, ọ ka ya aza gị.
na ọtụtụ n'ime anyị na-asị n'ọchị ndị Israel n'ọka esi wee dee n'akwụkwọ nsọ ebe o kpebiri n'ebe a ka nwa ya esi wee bịa maka ofu ebe ka anyị amụnata Kraịst. Ọ pụtara na ndị nna nna ya ebido ezigbo ndụ, ọtụtụ n'ime ha biri ezigbo ndụ. Akwụkwọ nsọ Kraịst nwụrụ jezie ha ozi na ana mmụọ 3 days ka ọ nọrọ ini wee gbabasịa ndị mmadụ wee fụ ndị nwụrụ anwụ ha kunisia na-akpagharị for 40 days. Oru ha na ka Jizọs Kraịst gbagoro n'eluigwe, ha ncha niile nwere ọzọ efụrụ ha. So abalị taa ahụ a na-ekwu na ọ nọ n'ini, o jekwa n'ụwa mmụọ dezie the source in prison oziọma. Onye ka ndị wee jụọ nwa iwu Agbaranze na nwanne anyị nwoke Mr. Matthias wee sị, ọ bụrụ na ị ruo n'eluigwe fụ nna nna gị ha n'akụkụ Jizọs a na-ekwu, ị ya agbachi ya azụ ka ya anọnyere ha? Maka ọtụtụ n'ime ha nụrụ gospel good news a unu na-agba mgbata maka good news. Good news, everything about Christ bụ good news. O nwere ofu ntụpọ gwa m ife Christ himself mee. Napụgodu maka pastors, Bible asa ha nekwasa pastor ma bishop anya. Ife ọ gwara, I keep looking unto Jesus, Hebrew 12:2. Onye ọna na-ene man of God anya na-aghọrị onwe ya because ọ dabi sori adaba. Gwa m ofu ife Christ mere according to the scriptures. Rapụzie ma m n'ebe ahụ o mere, nna nna gị ha nọrọ ebe o mere. Ọtụtụ ife Chukwu nyere anyị n'ala Igbo, ọ ndị rapụrụ ya ọnwụọ, ọ bụrụ kasịsị rapịa. Onwe onye na-ezighị ozi ọma na-asị gị na nna nna gị mere nka, nna nna gị mere nka. Nọ ife eziri ya, ife a na-abụ ife ji anapụ na ego. Ifu ebe ebiri ndụ ajọ ndụ ịya ama maka otu ọ bụla onye dị ndị agbata obi ha ma. Enwe ndị kpara ike, nwe ndị gburu mmadụ, nwe ndị gwọrọ ọgwụ ọjọọ ama. Ọ bụrụ ozi famili ọbụla onwe onye ife na-esiri ike bụ ndị nna nna ha esoro m ezi ụdị ozi ọma ha. Ma akwụ Ojukwu a ma ude akị Chineke nyere anyị, ha ncha niile o nwere ife Chukwu ejiri arụ ọrụ. Ọ bụrụ nnọọ na ala Igbo ka Kraịst si wee bịa, ọ bụrụ olive oil ka anyị eji na-eme ife a ji eme ekpere. I were ude akị mee ekpere, God will bless it. I were mmanụ Ojukwu, i were palm oil, ife niile na-abụ God's creatures. Chukwu ya agọzi ya. Mmiri anyị na-agọzi ebe a, ọ mmiri si na Israel. A ghọtara okwu Chineke ka ụfọdụ na-ezi ozi ọma ji mislead ndị mmadụ ka e wee napụ ha ego. Igozi ofu spoon nnu ihe eti na drum were ya fee na compound, egwa ha gote akpa nnu fọ. Ọkwọ ntịtị nnu na-achụ ajọ mmụọ ma ọ bụrụgo nnọọ metọd a ka ihe use. Ana family ego wee na-ekpe ekpere liberation. Ife niile ha nara ego wee 1 million, half a million, 2 million. Mmadụ onye bara ọgaranya, anyị ka bụrụ capital of poverty. Ndị a niile bụ yahoo ka ha na-eme. Unu amaji ha say yastic as a barometer or the parameter to judge the body of Christ. Even na agwụ bụ Bible-centered message. Christianity is all about truth. Jesus is the way, the truth, and the life. Ikwetogodo na arụsị cannot tell you about eternity. Maka onye ọbụla ya anwụ anwụ, ikwere m ikwe ha, it's a must, it's a necessary end. Everybody must die. Ajụjụ bụ what happens thereafter? Ọ ife aka Kraịst bịa kụzi, arụsị amazanwu gị. Other religious founders amazanwu gị. Ife ọsọkwa gị na-eme ma tie ha nọ na mmiri amazanwu gị. What happens after here? Ka mmadụ ya esekwu maka enigwe ọbabara, ekpughe ha ọrịa. Ọsọ nye nwasị ebe ha bịa kụzie ya authoritatively. A na-ajụ ya ajụjụ ọ na-aza. Onye niile ndị Farisii kwere ya maka ajụjụ ha jụrụ ya, ha ncha niile ọ zachara ya. O nwere nke ọma anya ha wee bo ya ebubo ọpọ n'aka ya dị ọcha, wee kpọgbuo ya out of jealousy, n'agbanyeghị na ife akpara akpọ wee bịawa. So nwanne m, ife gbasara Adam na Eve, Bible abụrụ historical book or theological book. Ife dị na Bible abụrụ ka ije ghọtaba history, ya ghọtaba ya, jụba ajụjụ kedụzi ka Adam na Eve ọkwasa ụmụ na-abụ ka ha mụrụ, Kenan na Ebel, nwaanyị ha nụrụ. Ọ bụrụ ife a, iburu ife a n'obi gụba akwụkwọ nsọ, ịma na ị aghọtafe ya. O nwee ife a na-akụzi, ife a bụ prehistory ka ede datin. Enwebere ebe a na-ede ife mgbe ife na-eme, and ọ bụrụ ife niile nọnụ mgbe ife ndị a mere nọkwazi mgbe a na-achọ ide ya ede. Ọ ife ka a chọrọ ka anyị mụta. The history of creation dị ụzọ na-abụ na Bible, mana ụfọdụ uche na ofu ka ọ dị. Ọ dị ụzọ na-abụ a categorized according to theology. Ije na Genesis chapter 1 verse 1, ịgụọ ya to verse 4a, ịgụọ ya efu ebe ọ na-ekwu ife gbasara creation of days. Chineke ji wee kee ife akpọrọ nke ahụ priestly tradition. Creation of days n'ụbọchị nke asaa na ihe ezu ike na Chukwu kere nke ụbọchị nke mbụ. Ife ji wee tinye na calendarian formula bụ ka anyị ghọta na anyị ezu ike. Chineke adị ezu ike, ọ bụrụ mmadụ. Ike ada agwụ Chukwu. Ọ bụrụ na Chukwu take a rest for a second, the whole world will collapse. God doesn't rest. Or withdraw from service just a second. I'm not talking about a minute. The whole world will collapse. So, God doesn't rest.
mana anyị nwa ka eji wee kụzielu ife kpatakwara eji wee gwa anyị ụbọchị nke 7 the day of Shabbat ma ọ bụrụ ndị nọ na Israel ka ha si pronounce ya. Ọ bụrụ na ọ na Igbo ka Kraịst si ife anyị enweghị mkpụrụ ụbọchị ahịa ịbọ izu 4 Eke, Orie, Afọ, Nkwọ. Ọ bụrụ na Kraịst si na Igbo ewee ji ide ife gbasara history ma ọ bụ okike ụwa, ọ bụrụ na ọ na Igbo ka Chukwu ji wee họpụta ndị ọ chọrọ iji wee kọwa onwe ya maka ofu ebe ka o yesi nata. Ọ bụrụzie na-esi ọzọ na Igbo ikwuzie na ife niile ha na-ede maka Chukwu abụrụ ya na ọ bụrụ Chukwu okike. Kedu ife gosi na ọ bụrụ Chukwu okike? Ife niile dị maka ya, ife ịrịba ama niile ofu Chukwu ahụ ka Kraịst bịakwara kwuo maka ya, o mekwa ife ịrịba ama ndị ọzọ niile mere. Ka ife ọzọ ị need to understand. Ọ ka e bụrụkwa ndị nna nna anyị ma nyebara Kraịst. Anyị na-akọtọ omenala nọ ndị kere anyị agbụ ka a bịa tọghapụ anyị, ndị dị mma anyị ka na-eme ya na-akwadosi ike. Ndị seminarị ọ dị-eti mmọnwụ, a na-eti mmọnwụ na different schools. Anyị tichara mmọnwụ Adamma, mmọnwụ Ojiọnụ, ọtụtụ mmọnwụ dị iche iche. Ife ọnwụ na nwere iru n'azụ, ndị ọgwụ wee batakwazie, ndị mgbuka na ndị kọnkriti na ndị iron condemn wee batasịa n'ife ndị a. Block rosary a na-akụziri ụmụazị, ọtụtụ n'ime anyị si na ya wee mụtacha ife wee bie ndụ dị asọ. Ebe ọ na-enwere do's enwere don't, ndị awụrụ akị bata na ya. Ọ bụrụ na ọ na Igbo ka Kraịst si ma ọ bụ ka e dere maka okike ụwa, ndị dere ya nụ ha ya eji ụbọchị ahịa 4 dị n'ala Igbo wee dee ya. Ịfụ na anọ Eke, Orie, Afọ, ụbọchị Nkwọ, ezu ike, mana ha ma bụ 7 days kalenda ka ha nwere. So ọ bụrụkwa na ọ na Igbo ka Kraịst si, ịfụ na anyị eji ụdakị na-ekpe ekpere, anyị nwa ya da supplies ụdakị. So onye ọna na-emerụ gị ekpere apart from olive oil ọma kpe, ma na ọ dị streamlined na spirituality. Nghọta ya ga one way traffic. God can use any medium, anything ọ bụla ị nwere. Otu a Kraịst bụrụ asọ mmiri na ana metụ ya na aja wee tee onye isi n'anya o wee fụ ụzọ. For that reason, aja ọnwụ na anyị eji mee miracle ma ọ bụ na mmụọ nsọ kwado gị, ịma na Israel ka anyị eji kpoti ya. Nnu etiri na mmiri mgbe a na-achọ axe, anyị ejezi ọ bụrụ na ọ bụrụ nnu ọma workzi. If our water will work, salt will work, then ka ịbata na mmanụ anyị ama work. Ọ bụrụ Chukwu kere ya. Ife onye na-eje ụka ọ sịghị na ọ da aṅụ mmanya ọcha nke nwere yeast dị natural, nke bụ God's made, mana ọ na-aṅụ malt ụbọchị traditional wedding, nke kemịkalụ dị, nke arụ na factory ka ọ na-aṅụ. Esi m na onye ahụ nwere nghọta. People lack a knowledge of the word of God. Hosea 4:6. They lack wisdom. Fire da yo Chineke ka onye anyị amamife pụrụ iche ka o meghe anya nke okwukwe anyị ka anyị na-agụta okwu Chineke. So nwanne m ije na that first part, ife akpọrọ ya bụ priestly tradition. Ebe a ka ekwuru na ife gbasalụ ma alụmdi na nwunye ekwuru ya ụzọ na-abụ. Ebe o si be fruitful, ọ dị na that first part. Ebe a ka o kwuru maka days of creation. Then abịa na second part, Genesis 2:4b verse 25 ya. Ị gụọ ya, ịfụkwa ebe o kwuru it is not good for a man to be alone. Ife gbasara marriage dabakwa na nke a. Nke a bụzi ebe o kwuru maka special quality ebe Chineke kụnyere mmadụ ume. Ife gbasara creation, nke a kịta ebe o kụnyere mmadụ ume, enwe soul, ife dị iche na mmadụ na anụ ọfịa, enwe soul. Nke another part of it, ife akpọrọ nke a bụ Yahwistic tradition. Nke ọzọ priestly tradition, nke a Yahwistic tradition. Nke ọzọ gwara ya maka iwepụta ofu izu ụka, iwepụta ofu ụbọchị n'izu ụka wee zuo ike fee Chineke. Ọ gwụcha nọ na ikwetara na God is a creator, maka enwere 2 groups of people n'ụwa. Enwere creationist, nwee evolutionist. The evolutionist bụ ndị mere evolve from chimpanzee, from monkey, the theory of Charles Darwin. Ọ bụ na ikweta na mmadụ mere evolve from monkey, ema na your uncle bụ monkey ma ọ bụ adaka. Ọpụta. Mana ị bụrụ a creationist na Chukwu kere mmadụ, no Chukwu okike. That is what we are talking about. So Yahwistic tradition bụ nke gwara anyị maka ume kụnyere mmadụ wee dị iche wee yie Chineke. So anyị nwere replica of God. Anyị nwere resemblance. Anyị yiri Chineke ka na mkpụrụ obi, nwee mmụọ, nwee anụ ahụ. Ọ ife ndị a bụ ife achọ ka anyị ghọta n'akwụkwọ nsọ. Rapụzie ka esi wee ife ọtụtụ nọ mgbe a mụrụ maọbụ amụrụ maọbụ na amụrụ maọbụ ndị a nụrụ, ha nọrọ mgbe a na-edezi ya. Ade ya maka history, a na-ede ya ka ị nwee nghọta, ka ịmụta ife na ya. Kedu ife ọ bụrụ ha na ọ bụrụ end point, ife achọ ka ịmụta ka ị na-achọ, ịma na ị ya aghọtafe ya. Onye nwa bụ ajụjụ niile. Ife gbasara Job emere eme, kind of parable.
ịma parable Jew na New Testament ebe Christ na-akọwa kingdom of heaven. Kingdom of heaven is like a lost coin, it's like a lost sheep, it's like a prodigal son. Mana ife gbasara Job ụkwa parable o mere eme, mana ọ ka agwa anyị na onye aka ya dị ọcha nwee ike inwekwa ọnwụnwa. Na onye aka ya dị ọcha nwee ike inwe ọnwụnwa. Ife dị mkpa bụ ife achọ ka ịmụta ije mebezi argument na Job ọ nọ n'ụwa. Job ịma na nke a bụzi carnal understanding ka ị chọrọ iji wee ghọta spiritual things. And the carnal mind cannot understand the things of the spirit. N'ikpeazụ nwanne m, ị jụrụ maka ife gbasara homo na ọtụtụ ife ndị ọzọ ndị ọcha wetara ebe anyị nabatasịrị sayensị and teknọlọji ha, na anyị kwesịrị ịnabatakwu ife gbasara homo na ife ndị ọzọ. Ada ejuola were ata ịrụ ọnwụ. Ịmadị na-ekwu maka activities from the kingdom of darkness, from the pit of hell, na-ekwu ka anyị nabata ya. Ada eje ụnyaahụ eje ife abụọ edekwuru ya n'akwụkwọ nsọ maka Sodom and Gomorrah. Obodo mere exist, nke a bụrụ parable, nke a mere eme. Ada eje ife ọjọọ were ama atụ. It is against nature. Apart from Christianity, ọ dị against nature nke onye ọbụla ma. Nke a bụ iji dị ife kpodo ya isi n'ala, ịkwa ndụ mmadụ iru n'azụ. So baghị uru ịjụba nwaanyị na ya ma nabata ya. Onwe onye ife ọma na-asọ nsọ, ọhọ mmiri onugbu nya ṅụọ nke mbụ anya agafuni ya. Onugbu mmiri mbụ. Biko achọrọ m ị na ebe a wee jụzie ajụjụ ka o were kpọrọkwa anyị na-aga na njem, ka anyị na-enyekwa nkụzi. Achọrọ m ka anyị na-aghọta ife anyị na-akụzi. M na-aghọta ụfọdụ unu na-akụzi, unu na-aghọtakwa nke m na-akụzi. Enweghị room for argument kama enwe dialogue. Ife ịghọtara ịjụkwa na ajụjụ. O si ike anyị nwere ka abịa life one day. Anyị kpọọ ụbọchị anyị abịa life. We carry our followers. Or the easier to mislead millions of persons, but not the difficult to win a soul. So I need really careful how we carry our audience and persuade them. Onye nwegodu oratorial ability or persuasive spirit, we need to be careful. Ka anyị ghara ekwu na nke Chukwu si anyị ekwu na. Maka ndị anyị na-akpọnyere anyị dị accountable to their souls. Ka anyị wepụ sentiment, ka anyị wepụ anger n'ife niile anyị na-akụzi. Ife ọzọ m chọrọ bụ ka anyị tinye ọnụ bụ ife gbasalo spirits, maka ọ nọ in line with ife ndị anyị na-ekwu. Otu a si jụọ maka mmụọ nọ na mmiri, mmụọ nọ na different shrines. Enwere evil forest, enwere different oceans, Indian Ocean, River Niger, different gods. Mgbe ụfọdụ anyị na-ekpe ekpere n'ụka, ịfụ mmụọ na-agwa gị na o si na River Niger, ịfụ na ọ na-akọ ọsọ havoc. Otu a ka ọ dị. So now kedu ndị niile a na-eje na mmiri a ma ndị na-eje na evil forest ebe a na-atụfuchabụ ndị ọrịa na ụka kwụsịchara ife ndị ahụ, ma ndị afọ toro, ma ndị dara ibi, ma ụmụ ejima. Ụka wee kwuo nọ ngozi Chukwu ka ọ mana mgbe ụfọdụ, mana mgbe mbụ afụtara ya nọ ngozi Chukwu, ma ndị ekpenta a na-emebe ha ntụfu. So enwere evil forest, enwere mmiri jọrọ njọ na-eri mmadụ kwa aha ọbụla. Kedu mmụọ niile ahụ? Biko achọrọ m ka anyị kọwaa kedu spirits dị in charge of those evil forests. Anyị akpọ ha foul spirit. Enwe ndị nọ na air, astral world. Enwegasị osisi nọ n'ime ọfịa, enwere ọgbụ, enwere ngwu, enwere anụnụ ebe, enwere different spirits nọgasị na some tree, possess the trees. Ebe ọ bụla ifu na osisi ahụ, efu na ike dị na ya. Mgbe ụfọdụ egbu osisi ọgbawa ọbara. Afụna m osisi ọgbụ egburu mgbe a na-eme igede na Anambra State na Minaj TV. Egbu osisi wee nọcha almost 2 months. Dọma na-awarisi osisi kwụrụ ọtọ n'ala. Nnukwu ubisi n'ukwu ya wee pụta. Enwegasịrị osisi na-akpa ike. Achọrọ m ka unu kọwaa ka ọ na-enyere anyị aka ị na-echetasị ụfọdụ ife dịka nwanne anyị nwoke Nche Nollywood kwuru. Ụmụ ife a gasị ejicha ma nchụanwụ. Ife ndị a na-akpọchi ya tụcha, ọ bụrụ ka mekpusiri ife ndị a. Na ụfọdụ ndị dibịa jezi siti je chụba ego. Ọ ka ọrụ dibịa ka agụụ na-agụ ya. Ụfọdụ je chụba ego. Arapụzi ọrụ ha, hapụ their duty post. Ka anyị were history wee kpọchi ya all these things. Nwa Igbo agbara nzọ nwere ike igosi isi na ọgbagagba uche gị dịkwa ya. Ọ bụrụkwa ike ndị mmadụ ife abụ ise ikekwa ya ụmụ okorobịa ịkpọ ha nwaanyị. Emesịa je nyebe akaụntụ a na-amụsị n'ekuru. Ife niile na-adịcha mma nwanne m. Na ọnya bụrụ ndị nụrụ nwaanyị na ndị o kwere ata. Ọ ma m nwa agbadawago m, unu na-enkwụkwụkwụwa. Nụbụ ọkwa nwaanyị, unu ka ọ dịrị. So biko achọrọ m ka anyị neba anya n'ife ndị a. Kedu spirit nọ na air? Enwere astral world. Enwe ndị nọ na seas, enwe ndị nọ na river, enwe ndị nọ na ocean. Then enwe ndị nọ na evil forest. Enwere ọfịa bụ n'ogo areas.
then enwe spirit nke na-ebi n'ime mmadụ, enwe nke nọ na burial ground, nwe nke na-anọ na side mortuary. So achọrọ m ka anyị nebaka na maka Bible si test every spirit. 1 John chapter 4 verse 1. Sọsọ Bible bụ onye kwuru ya, sọ Christ. Mgbe mmadụ si gị dịkwa careful maka counterfeit, ife ọpụta na onye ahụ ji ezigbo ego. Maka ọ bụrụ na Holy Spirit ka Christ ji wee bịa lụọ ọrụ, nye maka ọ na-enye ndị kwere na ya, o wee sị gị test every spirit. Ife ọpụta bụ na spirit niile abụrụ ya. So achọrọ m ka anyị kọwaa mmụọ na-anọgasị na mmiri a na-akpọchi all these messengers. Kedu ebe ha belongụrụ? On a light or darkness? Under whose governance ka ha nọ? Ọ Chukwu okike abịa maka ọ bịa ka e nwere ekwensu and o nwecha ndị na-ejere ya ozi. Biko ka anyị neba n'anya na nke a, ka anyị kụzie ya ka our followers so na-amụta. Biko tagịkwa ụmụnne anyị ndị a ntagisịrị before. Biko tagịsị ya na ha, anybody is free to come. It's an open class. Anybody dị free. Onye nwee nkụzi ma nna anyị Pete Edochie sị tagịsị ha ma ọ na onwe social media handle. Ndị okenye a nweta ife ha nwee ike ịgwa ya onye kụzie nke ewepụta ya egero. Afa m bụ brother Paul Chigbo. Ka emesịa nụ. The best of all entertainment production. Agenda production. Agenda production.